Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Panigaranu. Ogendi Igbelukwalanu, Igbezukotaranu, Ugwumba Paniela. Mgbede ọma Igbo bụ Igbo. Gere akụkọ ụwa nke taa bụ Tuesday ahịa afọ mkpụrụ abalị 12 n'ime ọnwa 12 nke afọ 2023. Na mbụ gere ọkpụrụkpụ okwu ndị anyị ji mere isi akụkọ. Ụgbọelu si mba ofesi akwadola ịhapụ Naịjirịa. Ụmụ Naịjirịa na-etizi ebewu n'ego ụda karịa ego ehi. Maazị Peter Obi ejeela ahụ ndị mgba ogbunigwe ndị agha metụtara na Kaduna steeti. Igbo bụ Igbo asị na-ezuru aka heri udene atụtụ ngịga ya mere tọzie ntị n'ala nke ọma ka ịnara akụkọ anyị ka ọha n'uju ya. Ọka akụkọ ụwa bụ mụ onwe m Emilia Onyinyechi Nwankwọ Adaoledo. Cheta na ọ bụ n'Ugwumba telivishọn ka akụkọ anyị si erute gị. Ngwa gezie ntị. Otu mba ụwa na-ahụ maka njem ụgbọelu adọọla ndị Central Bank of Nigeria aka na ntị na-enwere ike ụfọdụ ụgbọelu mba ofesi si na-abata na Nigeria apụọ ma ọ bụrụ na o nweghị ihe mere gbasara tiketi $790 million tọrọ atọ na Nigeria ka ọ dị ugbu a. Osote onye isi IATA ya bụ International Air Transport Association Kamil Alawadi na ngosipụta mgbasa ozi ya na ndị nta akụkọ Afrịka n'ụbọchị IATA Global Media Day na Geneva, Switzerland kwupụtara n'ọdụ ụgbọelu Lagos na Abuja ka a chọpụtara na ọ bụ ọdụ ụgbọelu kachasị wee gala ọnụ ka ọ dị ugbu a n'agbanyeghị na ọnọdụ akọrọngwa ha dara ogbenye. Dịka nwa amadi ya si kwuo, gọọmenti Naịjirịa kachasị wee jichie ego ụgbọelu nke kachasị ka o sila dị. Otu ego ụgbọelu mba ofesi si dị elu ka ọ dị ugbu a na Naịjirịa nwere ike ime ka ifepụ na ifebata obodo a wee bụrụ ihe siri ike. Alawadi kwuru na nchịkọta okwu ya na ha na-atụ anya na ya bụ ọnọdụ ga-akawanye mma iji wee gbochie ndị ọdụ ụgbọelu mba ofesi ịpụsịsị na Naịjirịa. Ụmụ Naịjirịa ọkachasị ndị na-arụ ọrụ oyibo na-etizi mkpu ebe ọ dị ukwuu n'ego ụda karịa ego ehi. Dịka onye nta akụkọ anyị si dee, ọtụtụ n'ime ha na-akọwa na ego ọnwa na-azị ezu iji wee gote ihe eji arachapịọm ma ya fọzikwa ihe ndị ọzọ, ebe ụfọdụ ndị nkụzi na-asị na ha elefegoro anya na ekeresimesi nke na-abịanụ. Dịka akụkọ ọhụrụ ndị Nigeria Development Update NDU si kwuo, ihe dịka nde mmadụ 4 ka akwanyegoro na ndagwurugwu ogbenye site na ọnwa Jenụwarị ruo n'ọnwa Mee 2023 n'ihi oke ọnụ ahịa. Dịka oge ekeresimesi na-eru nso, nnyocha ahịa na-egosi na ọnụ ahịa nri na-agbalitezi ebe ọ dị ukwuu. Otu nkata tomato a na-erebu n'okpuru 20,000 naira na-efuzi 100,000 naira ka ọ dị ugbu a, ebe otu akwa agwa kilogram 50 na-efuzi ihe ruru 50,000 naira gụnyere ndị ọzọ. Ka o sila dị, ego nri akarịrị ego minimum wage. Ndị ọrụ ma ndị ọzọ were na-atụ anya na gọọmenti etiti ga-elebanye anya na ya bụ ọnọdụ ka a wee mara otu a ga-esi wee mee ka ihe dị etu a wee belata. Maka ihe mberede ụgbọelu ndị agha mere nso nso a n'obodo Tidumbiri dị na okpuru ọchịchị Igabe nke dị na steeti Kaduna. Onye zọrọ ọkwa onye isi ala na pati Labour n'afọ 2023 bụ Maazị Peter Obi akpọkuola gọọmenti etiti ka ha nye ndị agha ego zuru oke na akọrọngwa ndị ọzọ ga-enyere ha aka ịkwalite ọrụ ha. Dịka Maazị Peter Obi gara n'ụlọ ọgwụ ebe a na-elete ndị ihe a metụtara, o tinyere ndị nta akụkọ ọnụ n'okwu wee mee ka amata na enwegoro ihe mberede mgbo ogbunigwe ụgbọelu nke ndị agha ihe ruru 60 na Naịjirịa, nke rigoro opekata mpe isi mmadụ 500, mana onwebeghị ihe gọọmenti mere iji wee kwụsị ya bụ ọnọdụ. Obi gara n'ihu wee kwuo ka eguzobe ntọala ga-enye aka inyere ndị ihe a metụtara ogologo aka, ọkachasị ndị ọtọrọ ogbenye. Igbo bụ Igbo asị na okenye takata mkpụrụ akwụ wee repịwa ọnụ, ịmara na mgbopụ ya erugo. Ọ bụ ebe a ka akụkọ anyị nke taa na-akụrụ ọnụ, mana tupu anyị apịachie kpamkpam, ga-enwe ntị ọzọ n'ọkpụrụkpụ okwu ndị ahụ iji mere isi akụkọ.
anyị gwara gị na ụgbọelu si mba ofesi akwadola ịhapụ Naịjirịa. Ụmụ Naịjirịa na-etizi ebewu n'ego ụda karịa ego ehi. Maazị Peter Obi ejeela ahụ ndị mgba ogbunigwe ndị agha metụtara na Kaduna steeti. N'aha ndị chịkọbara ma dekọbara n'akụkọ ụwa nke taa, ka mụ onwe m tụgharịrị ma gụpụtara gị ya n'asụsụ Igbo, Emilia Onyinyechi Nwankwo, Adaola Edo na CEO nke onye chere ya zere. Ụbọchị nta ka anyị chọọ n'Owere nchi. Ndewo.